I want to ask you, I said, Udo Kama. Afa Neso, Udo Kama. Ebo Buna. Udo. Udo Ibu Makiata. Abro. The wrong narrative and itself out there. Nobody can walk because I'm on ground. I'm going to nobody can walk. I'm going to do so. At least I'm mid-80s. Okay. Ndị mmadụ bụ ibu ịpụta na-eke azụ a na-ehe nkele ogidi onye ọbụla politie na-agba ọsọ ịpụta n'ama agwa ọsọ maka na azụ na ama agwa na-abụ agbala egbe eme a lot of things. Ụdị ha agaghị abịa isi na obere ike na-agba ọgwụ kweta mana ọ bụrụ maka na obere ike na-ekwu okwu ebe a ga-esi wee chọta onye ndu ndị mmadụ wee si na udo adịrọ n'obere ike aghụghọ dị ya. Let me take you back. If I was telling you, Mobunike Chibigwe, before I share the first thing with you, if I had a woman that draw, that time, but I made on the history, no that draw that time. And even if that time, I make it up, but nobody came at your way. Can make sure near restore peace, sanity. Maybe we no get man. My government give down. Obunike wa juba. All problem law. I don't will there. You go away. Instead, I get well from ebo video, ebo chete. Where Gaba attributed back to even operate is liver, all those is go before Babatasi. So, Esom Nandi Nebune Busike, not to down who has in all the raw. What put on the Bunikeji Udabata? Obunike Wabuta. Iwe ọra zuru nye ọgbọgbụ igwe some people dash ọgbọgbụ igwe eji ego wee zụrụ ọgbọgbụ igwe ya ga-enye m akaụntụ nọmba tinye ya ego wepụta igwe ga-ebunite Ogbunike etu Dr. Anya si wee kwu na pepi ya igwe ga-ebe Ogbunike adị ka Ife Kingdom, Asaba Kingdom, Onitsha. Igwe ga-ebulite Ogbunike ebe Ogbunike kwesịrị nọ. Ogbunike of Chukwuka the most. Ogbunike ga-etinye anya gbaa mbọ fụ na ya wepụtara igwe ga-eji aka na-abụ wee na-ekene na-abụ ahụrụ igwe ndị ọzọ. Any delivery edosi obodo. I will make peace. Obìnrin bẹ́ẹ̀ yà ọ̀fọ̀ Sultan of Sokoto ọ̀dọ́ amábìrin na trouser. Obìnrin bẹ́ẹ̀ yà ọ̀fọ̀ Obi ọ̀fọ̀ Onitsha aka náà jìjìjì ọ̀sẹ̀ ìgbẹ́ bẹ́ẹ̀ dẹ̀ yà. Ọ̀bùnrin ìbú ìgbẹ́ wẹ́ẹ́ ifá wẹ́ẹ́ bú Ogbunike ime ya bụ Ogbunike ezigbo ta mme ya. So if I be a better we develop our people. N'elu ụzọ anyị aga udo tọla ata ahụ na-achọ apụta. Ọkwa ebubo nọ 31st na-aga ewepụta igwe ụfọdụ asị mpakọ. Chọrọ ka eme peace, chọrọ ka eme peace. When are you going to have 100% peace? Which country, which community, which town? Get 100% peace before I go to you. Or go to before I go to you.
Mbele, Ogidi verify what the Umudoka, verify what the India in recent time, our neighboring communities who have in recent time. Igbo puta Igwe or Azulunya, everywhere. Maniwe puta Igwe, nkesi na window bata. Ogwada or even government. So I'm